n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, taata bụ ụka nke 18 n'oge na-adabaghị n'emme ọbụla n'afọ mbụ nke ụka. Anyị na-achụ aja misa maka ọdịmma nke anyị niile, ọ kachasị maka ebumnuche nke parish dịka esi dee ya na buletin, na-ayọ maka ọgwụgwọ nsọ na ngọzi n'isi Fada Jose Herrera, ya na inye Chineke ekene maka ngọzi ya na mmemme ncheta nke 11 nke agbamakwụkwọ n'etiti Anthony na Kelechi Obasi. Ka anyị natazi isi atiezie mkpa ndị ọzọ ga anyị bụ n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu mme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara erogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-aha rịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Yes.
ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ nọnyere anyị bụ ndị ezinụlọ gị. Anyị na-arịọ ka i site na nnukwu obiọma gị na-emere anyị ihe ọma mgbe niile. Anyị na-aṅụrị na ị bụ onye ntọala na onye ndu anyị. Biko kwudosie anyị ike na amara gị, ka ị na-echekwaba anyị bụ ndị ahụ ị kwudosiri ike n'okwukwe na n'ịhụnanya gị, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, gịnị ya na mmụọ nsọ dị ndụ na-achị Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Geenụ ntị, ọ bụ di nwenu na-ekwu, ndị niile akpịrị kpọrọ nkụ, bịanụ nara mmiri. Ndị niile na-enweghị ego, bịanụ nara nri ọka rie. Bịanụ ṅụọ mmanya na mmiri ara na-akwụghị ụgwọ, na-atụnyeghị ego ọbụla. Kedu ihe unu na-azụfu ego unu n'ihe na-abụghị nri? Gịnị ka unu na-azụfu ego ụgwọ ọnwa unu n'ihe na-anaghị eju afọ? Geenụ m ntị nke ọma ka unu wee rijuo afọ. Unu ga-eji ihe gbara abụba rijuo afọ. Lere unu anya ala bịakwute m. Tọọnụ ntị n'ala ka unu wee nwee eze ndụ. Unu ga-agba ọgbụgba ndụ ahụ dị ebighị ebi, maka irite uru ahụ dị na nkwa ekwere David. Okwu nke ose bụ ụwa. Aka nke Onyenwe anyị na-azụ anyị, ọ na-aza anyị oku na mkpa anyị niile. Ọ na-aza anyị oku na mkpa anyị niile. Onyenwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ, obiọma ya ebuka. Ọ na-emere ihe niile o kere eke ebere. Anya dum ji nchekwube na-ele gị, ka inye nke ọbụla nri ya na mgbe ya. Ịsahie ọba aka gị, ihe niile dị ndụ na-enwe afọ ojuju. Aka anyị na-azụ anyị, ọ na-aza anyị oku na mkpa anyị niile. Onyenwe anyị kwụbara aka ya ọtọ n'ụzọ ya niile, ọrụ ya niile dị ya nsọ. Onyenwe anyị nọ nso n'ebe ndị niile na-akpọku ya nọ, ndị niile ji eziokwu na-akpọku ya. Onyenwe anyị
kwụbara aka ya ọtọ n'ụzọ ya niile, ọrụ ya niile dị ya nsọ. Onye nwe anyị nọ nso n'ebe ndị niile na-akpọku ya nọ, ndị niile ji eziokwu na-akpọku ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị nsọ degara ndị Rom. Onye ga-ekewapụ anyị n'ịhụnanya Kristi? Ọ bụ nsogbu ka ọ bụ ahụhụ, ka ọ bụ mmegbu ka ọ bụ agụụ, ọ bụ ịgba ọtọ ka ọ bụ ize ndụ, ka ọ bụ mma agha? Abịa n'ihe niile ndị a, anyị karịrị dịka ọgụ n'ihi onye ahụ hụrụ anyị n'anya. Maka na o were m n'anya na ma ọnwụ ma ndụ, ma ọ bụ ike dum dị n'ụwa, ma ike dum dị n'ala mmụọ, ma ọ bụ ihe dị ugbu a, ma ọ bụ nke ga-adị n'ọdịnihu, ma ọ bụ ike mmụọ na mmadụ, ma ọ bụ elu, ma ọ bụ ala, ma ọ bụ ihe ọbụla ekere eke. O nweghị nke ọbụla nwere ike ikewapụ anyị n'ịhụnanya ahụ Chineke mere ka o rute anyị aka site na Jesu Kristi onye nwe anyị. Okwu nke oseburu ụwa. Ka nna onye nwe anyị Jesu Kristi meghee anya nke obi anyị, ka anyị wee hụ ka olileanya nọ n'oku ahụ ọ kpọrọ anyị si buo ibu. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị asọ nke Matiu dere. Mgbe Jesu nụrụ na maka ọnwụ Jọn omee mmiri Chukwu, o jiri ụgbọ mmiri gafee ebe mmadụ na-ebighị. Igwe mmadụ ahụ nụrụ ya. Ndị si n'obodo dị iche iche were ụkwụ soro ya gawa. Mgbe ọ pụtara n'ụgbọ mmiri wee hụ oke igwe mmadụ, ebere jupụtara ya n'obi kpalitere ya ịgwọ ndị na-arịa ọrịa n'etiti ha. N'oge mgbede, ụmụazụ Jesu bịakwutere ya sị ya, ebe a bụ ọzara, mmadụ ọbụla na-ebighị. Chi ebidola ijiwe. Zira igwe mmadụ ndị a ka ha jee n'ime obodo zụrụ nri ha ga-eri. Ma Jesu zara ha sị, ọ dịghị mkpa isi ha laa. Were n'aka unu nye ha nri nke ha ga-eri. Ha wee sị ya, ihe anyị nwere ebe a bụ naanị ogbe achịcha 5 na azụ 2. Jesu wee sị ha, chịtaranụ m ha n'ebe a.
o wee nye iwu ka igwe mmadụ niile ahụ nọdụ ala na-edu ahịhịa. O were ogbe achịcha 5 na azụ 2 ahụ, lee anya n'eluigwe, gọzie ha, nyawa ha, wee nye ụmụazụ ya achịcha ahụ. Ụmụazụ ya were keere ha igwe mmadụ ahụ. Mmadụ niile rie ya, wee rijuo afọ. Ha wee tụtụkọọ iberibe achịcha fọdụrụnụ, nkata 12 wee ju n'ọnụ. Ndị riri achịcha ahụ dị mkpụrụ mmadụ 5, na-agụnyeghị ụmụ nwanyị na ụmụntakịrị. Oziọma nke ose bụrụ ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Ọ dịghị mkpa isi ha laa. Were n'aka unu nye ha nri ka ha rie. Ọ dịghị mkpa isi ha mee gịnị? Na were n'aka unu nye ha nri ka ha rie. How? Onweghị ihe ha nwere. Chi na-eji ha si Jesu, ebe a bụ ịkpa, ka hapụ ndị a ka ha baa n'ime obodo ka chọta ihe a ga-eme gịnị? Zụrụ ihe a ga-eri. Jesu sị na ọ baghị uru. Ọ dịghị mkpa isi ha na ha jiri aka ha mee gịnị? Nye ha nri. A sị na nwune chọgba ọnwụ, o mee gịnị? Ọmịba nne ka e wee gbutuo ya. Ọchụchọ mgbana si na-eme gịnị? Na alọrọ ya anya, o wee gbana. Jesu na-achọ ka ọ mara ihe ụmụazụ ya ya ekwu. Ndị ọfụ na onweghị ha ji, ọ sị ha jiri aka ha mee gịnị? Nye ya nri. Ụmụnne nna Kristi, tata agụrụ anyị n'oziọma dị asọ gbasalụ ọzụ Jesu zụrụ 1,000 mmadụ 5 nri, ma agụpụ ụmụ nwanyị na ụmụaka. Agụpụ ụmụ nwanyị na ụmụaka n'ụlọ ụka, ọ na-efọlọ. Agụpụ ụmụ nwanyị nọ n'ụlọ ụka, gụpụ ụmụazụ, ọ na-efọlọ. Ọkụ unu mara na 5,000 nwe obere ife. 5,000 nwe obere ife na ndị azụrụ nri, mara na-ekwu 5,000 ọ dị ka so na ọ ga-abụ times 4 ma ọ 5, maka na ụmụ nwoke so na ndị Juu na-agbụ ya mgba, ndị na-agbụ ya mgba. Mana anyị na-anya, Jesu siri n'ife ọgụgụ a before ndị Juu n'oge nke Jesu na-ebelieve na oge Mesaya ga-abịa, na ọ ga-eme ka Moses, rụkwa ọrụ ebube ahụ Moses rụrụ. Ewerekwa nri wee zụọ ndị mmadụ nri dịka Moses mere n'ime ọzara. So mgbe Matiu na-ede ihe, ọ na-eche iji ya wee kụziri ndị mmadụ na-atụ anya ọbịbịa nke onye nzọpụta dị Mesaya, na ọtụtụ anya afa na-atụbịa na mmezu n'ebe Jesu nọ. O wee kọwaa ka o si wee nụ na Jọn onye na-eme mmiri Chukwu anwụọla. Meanwhile, nkụzi ka ọ kụzicha, wee sị ka ọ gaa na Jesu wee ikecha isi jụọ ya oyi n'ebe dara jụụ dịka ọ na-eme. Ọ pụọ gawa. Mana ka ọ bara ụgbọ mmiri na-aga, ndị ime obodo maara apịa ngwe esuga apịa ngwe jee chebiri ya
maka ihe na-agụ ha agụụ okwu Chineke afụbụghị onye dị ka nwoke a wee cherekwa ya mgbe ọ na-ala ndị nekwa igwe mmadụ ka ha nọkwa na-enekwu ya. O bidokwa ọlụ ọ kwụsịgoro ka o jee ezumike wee gwọọ ndị ọrịa nọ n'etiti ha wee bido wee zuekwa ha ozi. Ọ nkụzi ya ka ọ kụzigidere chi wee na-eji ụmụazụ ya wee sị ka a hapụ ndị a ka ha naba je gote ihe a ga-eri n'ime obodo na agụụ ga-agụ ha, maka na ama na ụfọdụ bidoro ebe afọ ọ nọbụ wee soro ya wee mee gịnị wee bịakwa ebe ahụ. Mana Jesu wee chọzi iji oghere afọ wee nye nkụzi gbasara isonye bụrụ part of his mission n'ebe ndị ụmụazụ ya nọ, especially in the world of today. Anyị nọ n'onye ọbụla mee gịnị zọba onwe ya, onye ọ na-eme gịnị zọba onwe ya, onye alachaghị ọnụ ya o gụrụ eme gịnị alachagharị ya. Jesu wee sị ya were na aka unu nye ha nri. Nọmba 1 bụ na the miracle Jesu mere na-akụziri anyị na only God can satisfy the hunger in our heart, because the love of having increases by having. Ị na-achọ ife ụwa mgbe anyị dị n'ụmụazụ a na-eto ka a na-abara anyị mba na-eti ya ihe na-ezi ya ozi, anyị na-ene anya mgbe anyị eto bụrụ mmadụ ka anyị jiri aka anyị onwezo ị ga na-ezi ya ozi. Mana mgbe itozi ya lụluo na level aha responsibilities ya na-abịa, ọ dịkwa ka gị bụrụ ụmụazụ. Ama na ụfọdụ n'ime unu nọ ebe a nwere ike na-asị na mmadụ nụọ di ma ọ nụọ nwaanyị ka ya baala okwu n'ụlọ, mana mgbe ị nụọrụ di nụọ nwaanyị ihe ya na ya so abịa unu a na-azụ na-agbakeri ana ka eje obodo oyibo, elu obodo oyibo ka ihe dị mma, elu obodo oyibo ihe ya na ya so a na-akpọkwa gị n'ụlọ. And ị nọrọzie afọ ịfụ na onwere ebe ụwa mee gịnị tọrọ ute. The only thing that can give you satisfaction and peace of mind bụ Chineke. Ma ị nọ n'ụkọ ma ị nọ na amara, sọsọ Chineke ga-enye peace of mind, maka na ife ụwa anaghị eme gịnị adị eju afọ. Nenunu president unu na mgbada side nke ọzọ kwa mbọsị a na-ekwu okwu corruption, na-ekwu ego na a na-ebu dị ka aka ji eme. Aha one ka ọka ya nọ aha one ka ọka ya nọ. Ị mara mgbe izu ka nche na maybe na ihe ọ na-achọ ọbụ ka ede president n'afọ ya, mana ede na president n'afọ ya still anyhow possible ọ na-achọ ka ọ nọrụkwa ebe afọ ndị ejisi ike after second tenure ọ ma chọkwa ka ọ nọ na-aga nọrọ ebe ahụ na-agụsị ọnụ mmiri a na-awọkwa ya ọgọdọ. Ọ iji gosi na ife anyị na-achụ n'ụwa, ife olili na ife ọṅụṅụ na ife anyị ji ego anyị achụ can never give us what? Satisfaction. It cannot. Until na-ebe a n'ili unless ma ijiri aka makụọ Chineke onye nwere eme gịnị ejughị afọ. And then onye afọ ị nwere ka Chineke na-asịzi were ya wee mee gịnị nye aka nyere ndị ọzọ aka, maka na ife na-adị anyị n'iru na-abụ our limitations, our lacks, our inefficiencies. Onwe ihe a sị na a ga-eme, mana ịma na ife ọgụ agụrụ taa na reinforce the virtue anyị nwere asị ndị Igbo na anyụkọ amịrị ọnụ ome gịnị ọgbọ ụfụfụ. Ọ na reinforce ya, mana first unfortunately we are losing it because na anyị nọ na foreign land. Mana anyị mana otu a n'Igbo si wee dị, onye nwere ibi eme gịnị eweta obi na enwere onye tiri ya n'egwu sọmadị na sọmadị na sọmadị na erienu nne wee biri, onye nwere ibe ya eweta ọkwa ya. Mana kịta ihe na-adịzi na ya bụ
onye nwere ibi ya weta onye ọzọ ezughala fọmfọju akpa ọ ebe anyị nọzi because of love of gịnị money, ọchụchụ ego. Onye jide nwanne ya ogbuo ka o wee mee gịnị? At the end of the day, ebe ka ego ahụ na-aga, we leave them behind. Anyị ga-ahapụkwa ha mee gịnị? Na Book of Revelation si blessed are those, nkọdụ na-adị ndị nwere n'ime onye nwe anyị na ezi ome ha so wee na-eme gịnị? Na-aga. Only your good deeds, ife ọma imere ga-eso wee mee gịnị? Wee cross boundary ụwa. Ife ndị ọzọ bụ anaghị eme gịnị? Aghalụ. Mgbe Jesu so ụmụazụ ya, there is no need. Give them something yourself to eat. Pasị ya gịnị ka anyị nwere? Na ife dị ebe a so ogbe echiche ise na gịnị? Azụ na abụọ. Ọ sị ya mee gịnị? Weta ya. Wee sị ndị mmadụ nọ naanị. Enye Jesu. Jesu were ya nye nna ya nọ n'eluigwe na ekpere. Wedata ya wee sị ya mee gịnị? Kewe na ndị mmadụ. For them to distribute it. For them to have distributed it. Ife o gosi na ha mee gịnị? Na ha trust to their master. Azụmini otu anyị nọ kịta dị ga-asị jee na dila shop ka ije gota moto, esi ya ka ekwanụ minus credit ife na a na-eme, onye gị 5,000 ka i wee je gota moto 50,000. Iwe nwa atụsara ya ebe a jebe ebe ị na-eje ma nọ dịbọ serious ọkụ ya. Ọ dịbọ serious. Imagine mmadụ 5,000. Ịma na eji m ụzọ si unu ụmụ nwaanyị one na ebe a na ụmụ nwoke one na ụmụaka na ebe a. Asị na mmadụ 5,000 na ewezugo ụmụ nwaanyị na ụmụaka ka anyị azụ nri. Wee weta ogbeachi ise na azụ na abụọ nye nwoke a. Oweni ya ka enu mechaa abarakata abụọ wedatasị ya kewezie. Okwukwe ha nwere. They trusted their master. Na ha mụ ihe ọ pụrụ ime. Na ha mụ ihe ọ na-eme. Ha wee bido mee gịnị? It was a test of their faith and they passed. And that was what did the miracle. So ife Jesu na-ana anyị bụ that ogbe achịcha ise na azụ na abụọ m nwere na nke ị nwere ka ọ na-eme gịnị? Ka ọ na-ana n'aka anyị. Before m bịawa ebe alụgo m parish priest n'ụlọ, and iruo na parish na-aga aga, most often ihe o ji aga aga abụrụ ndị ji ego na the parish. Ihe o ji aga n'ihu bụ ndị opekata ope nọ na parish afọ na-eweta kọbọ afọ tọrọ a na-eme ma produce Sunday ma baza nke onye wetara ọ na-eme gịnị? Ọ na-etinye maka na ndị ji ego ya ekwe nkwa na ụfọdụ echezọ, mana ọrụ na-aga day after day bụ ndị mee gịnị? Ndị obere ego a dị middle class a na-eweta ya kọbọ afọ n'obodo anyị Nigeria na-anwụ because the government is killing the middle class. Ife enwezi the rich and the gịnị? The poor. Nne nwere ọzọ kacha and the poor na onwefa bụrụzie ndị na-atụrụ ọsụkwuo their capability, maka na o nwere onye a na-ewe mechaa mmadụ oluzukwuo self esteem, onwe ị gaghị amazi ife ị pụrụ ime. Otu ihe nọ kịta ịmụ esi nri, ụmụ nwaanyị ịnụọ di bata mgbe dị gị ihe ọ na isichara bi dị gị ọ sị nonsense. Gịnị ka i siri ife a? Ịnọkata ịda atụbakwuzi onwe gị ma mazụkwa eti ogiri n'ofe bụ ọ bụla ebe ị na-alụ ọrụ ife ọ na ịlụcha supervisor ga-asị gị nonsense, si gị jee na onye anya ka ife ihe ọ na-eme. Iruo nechakwa onye ahụ anya ọ dịkwa ka ife ị na-alụ aka nke ya mma, mana ịlụchakwa asị na onwe ihe mee gịnị? Onwe ife ị lụrụ ịnọkọtakwuzie you lose your confidence in yourself. So ụmụnne na Kristi, ife a na-agwa anyị bụ with God all things are what? Possible. With God all things are possible. Obere afọ ị nwere
enwe n'obi na-abụ were ya mebe ife ị na-eme ya ka Chineke na-ana gị. Ọ bụrụ na ijele akwụkwọ, ụmụazụ Jesu ejere akwụkwọ, some of them bụ fishermen, ọkwa ya, ndị na-akụ azụ. Ọkpọ ha sị ha follow me. They left everything and followed him. That is why we are here today. All foundation ha mere maka enwere ike n'ọnụ ọgbakọ ndị nne ma ọ bụ ndị nna asị onwere onye ya agwa anyị okwu, esi nna onwe vas mma na Baịbụl, si chọba ndị bụ Baịbụl n'isi ka ha bịa mee gịnị, ka ha bịa kwuo na ọ na-eneso anya ihe iyi ekwukwa na-agaghị n'obi. Amen. Ama mmụọ na-eme unu ife iyi ekwu na-eme gịnị, a na-adụghị n'obi, gị kwuo ya na-asị mba na o nwere ndị ka gị ekwu. Mana ị mara na nke afọ mmụọ na-adụ gị kwuo nwere ike ime mmadụ ome gịnị, o chegharịa. O nwere ike bụrụ ya bụ nke ga-aba uru. Mana ndị afọ ị na-ene anya na fa mere nke a nwee digrii nke a bụ doctors, bụrụ masters na ife ndị ọzọ, nwere ike hapụta ha ewere intelekt kwuo, mana ha ji obi wee mee gịnị, ọ bụrụ ife a gụrụ n'akwụkwọ ka a ga-ekwu. Maka mgbe Jesu jụrụ ụmụazụ onye ka ndị mmadụ si na mbụ, ha na-ekwu otu ihe a kụziri ha ihe dị n'akwụkwọ. Ọsịzi ha onye ka unu si na mbụ, talk from your heart, onye ka mbụ. Nke ahụ abụrụzi ihe a gụtara na katikizim. Maka ndị na-abịa ebe a kịta na-eme education, religious education, na-akwado confirmation na ihe ndị ọzọ, ọ na ha bịa iju ọfa what is confirmation, ha agụba ihe edere ha n'akwụkwọ, ha gụchaa nsị ya don't worry, were ya dobe n'akụkụ. Mụ na gị bụ friend, for instance, mụ na gị nọ na the same high school, anara m eje Catholic, ị na-asị na ị na-eme confirmation na ị na-anata olili. Kedu ka ị ga-esi kọwara m ihe bụ ịnata olili na ihe bụ confirmation ka nghọta? Just ya layman's understanding. Kedu ka ị ga-esi kọwara m ya? Ha na-ene gị maka ihe amaghị ihe mee gịnị, ihe edere n'akwụkwọ. And otu afọ ka ọ dị, nghọta anyị kwesịrị ịba ime, nghọta anyị kwesịrị ịba ime. Anyị ghọta onye Jesu bụ, ụmụazụ ya ghọtara. Ọ ya kpatara o ji wee sị ha were na ya mee gịnị, kebe ndị mmadụ fa mee gịnị, ha na-eki ya ọ na-eme gịnị, ọ na-aga, a na-eki ya ọ dị agwụ, a na-eki ya ọ na-agwụ. At the end of the day, kedu ihe atụtụkọta afọ ọnụ? 12 baskets, more than ife ekele, which is for the 12 apostles, which means na Jesu mere imply na ife ọ na-eme, especially the institution of the Eucharist, because nyanwa na onwe ya the living bread, ndị mmadụ riri the material bread and got fed up. They were filled and they had leftover. Mana nyanwa na onwe ya was the bread of life that will satisfy everybody. And ọ ga-achọ ka emeri ya na-eme gịnị, na-aga na-emenụ nke a na ncheta gịnị, ncheta nke m. So the 12 apostles, onye ọ na-ejere oburu basket nke ya mee gịnị, lụrụ ya bụ ọrụ na-aga. Mgbe anyị bịara ebe a, anyị chụọ aja misa, akagide anyị nata olili dị asọ, maka na ọkwa ife Jesu mee ka ụka na-eme. Abịa ebugodo ụzọ nye anyị okwu nke mmụọ, enyecha anyị okwu nke mmụọ, eweta ụbọchị 5 na azụ na abụọ, nye Chineke ekene, agọzicha ya anya wa kebi onye ọbụla, onye ọ na-aricha agbasa asị na misa agwụsịgo mee gịnị, na banụ n'udo. Ndị apọstụl ga-eburugo ụbọchị mbụ 12 baskets ha wee rụrụ anyị ọrụ ebube bịa na New York ebe a, bịa na be anyị dị iche iche. Anyị gbasakwa anyị eburu nke anyị mee gịnị, nnaba ga-agbasaba ozi ọma. O nwere okwu a na-ekwe na be anyị, gaba n'ụwa niile gbasaba ozi ọma, gbasaba ozi ọma, ozi ọma nke chi si n'ụwa niile, echigo n'ụkọchukwu. Mgbe anyị chiri anyị fada ka a gụrụ ya, a na-ekwu ya mgbe ọ na-echiri fada, a na-agụ ya. Mana ọ bụrụ sọ anyị niile nwetara dato elele ịbụ ụkọchukwu ndị amụma na onye eze site na baptizim na-eme gịnị, emere anyị. So asị anyị naba n'udo na misa agwụsịgo, anyị eburu olili aha anyị natara
na-eje kebe ndị mmadụ, not just by word of mouth but by onaisi eme gịnị, eme omume. And when people eat the real bread of life that flows from us to them, they will get satisfied. Ọ ya bụzi iwere okwukwe wee jeneta onye ahụ adịrọ, gịnị akwụchi anyị na-ana okuo ome ndụ. Ahịze na ịbịa, ọ bụrụ gị esichego na mmadụ pụọ, ị gaghị ama mmadụ onye nwere ike isave from committing suicide by paying a visit and speaking to them, inspired by God. Maka na Chukwu na-akpanite mmadụ gaa neta mmadụ, ị ga neta onye afọ nọnyere ya na dịka Elizabeth na Mary. Mgbe ị na-ana, ị gaghị ama ife ịhapụ n'ime ndụ onye afọ. So ụmụnne nna Chineke, ihe a na-atọbala anyị taata bụ only God can satisfy the yearning in our heart. Secondly, He is the true bread of life. Nyawa bụ achịcha ahụ na-enye ndụ. And mgbe ọbụla anyị na-anata ọ na-agwa anyị na anyị na-eme accept that responsibility, ka anyị onwe anyị ka anyị na-eri achịcha ahụ, ka anyị bụrụkwazi achịcha ahụ wee mee gịnị, wee nye ndị ọzọ nọ na mkpa, ụmụnne anyị n'ebe dị iche iche. And nobody is too poor, ana m ekwu ya mgbe niile, that you have nothing to give, and nobody is too rich that you don't need anything from anybody. Nobody is an island. We can't survive alone. Mmadụ niile nọ n'Amerika anwụchi ịnọrọ sọ gị, iche na ị ga-survive. You can't. We can't. We all need each other. And na anyị ga-egrow bụ na anyị na-etukọ isi ọnụ dịka a gwara anyị nyụkọ amịrị ọnụ ọgba gịnị ụfụfụ. So ka anyị yọọ Chukwu ka onye anyị obi na-emekọrọ ife ọnụ, were obi ịfụnanya, okwukwe, selflessness and spirit of generosity. Otu unu na-esi na-eme, I encourage you to keep it on. Onwe onye na-eme ife ma onye ọ dabidoro, unu agbakọ ọnụ wee nyere onye afọ aka. Ife a na-aga, ibu alụ eme gịnị adị mfe. Ka Chineke mee ka ya bụ mkpụrụ ọma dị n'etiti unu, n'etiti ndị be anyị n'obodo a na n'ime ụka, ka ọ na-aga, ka ozi ọma nke Chineke wee ruo na mba niile, ka onye ọbụla wee nwee ike iketa ori nke a na eze Chineke n'ụwa ọzọ mgbe ụwa gasị site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. A mụrụ ya mụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa afụ, ọ nwụọ, enye ya, ma o bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu nna, na ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Dị nwere Jesu Kristi n'ozi ọma, dị obi obere na obi ịfụnanya o nwere n'ebe mmadụ nọ, wee zụọ igwe mmadụ 500
puku mmadụ ise nri. N'okwukwe anyị nwere na ọbịa pụrụ imejupụta agụụ nke obi anyị, ka anyị kpọkụzi ya na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Mmadụ na-ewelite ọnụ ya ayọ n'afọ anyị niile. Ka anyị chetakwazị n'ekpere anyị ebumnuche anyị na Jamisa ọgwụgwọ nsọ Chineke n'isi Fada Jose Herrera, ya na inye Chineke ekene maka ngọzi ya na 11 nke abụmakwụkwọ, ncheta abụmakwụkwọ Anthony na Kelechi Obasi. Chineke nna pụrụ ime ife niile, n'ihi obiọma na obi ebere gị, nụrụ arịrịọ ka anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị. Mere anyị ihe niile nke ajọ ume a na-arịọ, ma mee karịa ka ayọ gị site na Kristi dị nwe anyị.
shall I offer to the Lord, offer to the Lord to please Him. Give Him, so He may not take it. Give Him, He may not take it. Give Him, He may not take it. Give Him, He may not take it. What shall I offer to the Lord, offer to the Lord to please Him? What shall I offer to the Lord, offer to the Lord to please Him? Give Him, He may not take it. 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 He will love, He will love, He will love, He will love. God, He will love, He will love. Yabanu ụmụnne na ụmụnna nke aja mụ na unu achụrụ ịga asọ Chineke ji ike niile ịnara nụ. Di nwenu biko doo onyinye ndị a nsọ, were obiọma gị nara aja nke anyị ji mmụọ anyị niile ehunyere gị, mezuokwara anyị onyinye nke a n'ime gị na ndụ ebighị ebi site na Kristi dị nwere anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nyere dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile edu ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na be Eji Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebi ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-eto ebego oge niile na ukwe na ekwe.
nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọgide onye ndị a site n'ịkwasa ha mmụọ gị ka a wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agbụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewe gbaghara njọ. A ga-agbụ ya n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewe gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-ekpesa. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebinye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ nanata ahụ na ọbara Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị, biko mere anyị niile ebere. Ka anyị sorobe Eji Maria dị ngọzi, nne nke Chukwu, na Josef dị ngọzi bụ di ya, Fortunata dị nsọ, ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu Nna. Zọpụta anyị na-arịọ gị, o Sebụwa, na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ọgba na nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atụ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ịgwa ndị apọstụl gị, udo ka nna hapụrụ n'udo nke m ka m na-enye unu. Enekwana ya na njọ anyị, kama nekwasị ya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo.
na-enwe atụrụ nke Chukwu na-edigo na Jesu Kristo na-ekpochapụ njọ nke ụwa ha nwere isi ọ bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwere
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, i were n'onyinye gị nke si n'eluigwe zụọ anyị, ka ike ịzụ anyị anaghị agwụ gị. Anyị na-arịọ gị ka ị nọnyere anyị oge niile. Biko chekwaba anyị ka anyị were too ịnata nzọpụta ebe ebe site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otodri Jesu, second collection. What shall I say unto the Lord? All I have to say is thank you, Lord. What shall I say unto the Lord? All I have to say is thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. All I have to say is thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. All I have to say is thank you, Lord. What shall I say unto the Lord? All I have to say is thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. All I have to say is thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. All I have to say is thank you, Lord. Otodri Jesu, here parish announcement. Let's support the annual Catholic Appeal. Our goal is $26,804, and together we can achieve it. Every gift matters. Envelopes are available in the back of the church. Thank you for your generosity. Registration for our religious education classes is now open. We welcome all families to enroll their children and continue growing together in faith. For more information or to register, please contact the Rectory office. Save the date. The African community is holding their 2026 anniversary retreat and the Thanksgiving, Friday, August 28th, and Saturday, August 29th, from 6:30 p.m. to 9 p.m. each day. Visual meeting via Zoom. All are welcome. For more information, see the bulletin. Sacramental preparation classes. Our parish offers classes for youth and adults ages 16 and older who have not yet received the sacraments of baptism, Holy Communion, and the confirmation. For more information and to register, please contact the Rectory. We still have some flower circles from our garden available for dedication. The donation is $30. To reserve yours, please fill out the form found in the bulletin. We truly appreciate your support. Please note that the rectory will be closed on Fridays during the summer. Otodri Jesu. Here, first Sunday of the month of August. So, ndinne ya mbose and with special blessings. Please, put one. The choir. Obunye naza mama. Obunye naza mama. Obunye naza mama. Ne mama iye gima
mama ihe gị mma ka ga-emere gị. Mary onye wụrụ ya, Teresa onye wụrụ ya, Sista onye wụrụ ya, mama ihe gị mma ka ga-emere gị. Onye ọma, onye ọ na-adịrị mma, onye ọma, mama ihe gị mma ka ga-emere gị. Onye ọma, onye ọma, onye ọ na-adịrị mma, onye ọma, mama ihe gị mma ka ga-emere gị. onye ọma. Enyemaka anyị dị n'afọ Onyenwe anyị. Osebụ nụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, onye afọ ọma, onye amara na onye ebere, anyị ekene gị n'ịfụnanya na obiọma gị n'ebe anyị nọ n'ụzọ pụrụ iche na onyinye nke ndị nna anyị ndị nọ n'iru gị ugbu a. Anyị na-ekene gị na-asị ka ị nara ekene n'isi ha n'aha Jizọs. Anyị na-ayọzi ma na-akpọku ngọzi gị n'isi ha n'otu otu, gbakịta aka gị dị nsọ ka ị gọzie ha, gọzie ndụ i nyere ha, gọzie ndị di ha, gọzie ụmụaka ha, gọzie ike nke obi na nke anụ ahụ i nyere ha, ọkachasị mbọ ha na-agba iji wee na-eneta ọrụ nke ịnekọta ezinụlọ ike nyere ha anya. Gọzie mbọ ha na-agba ka ọ bụrụ ihe ga-amịta mkpụrụ, na-agba ha ume, nye ha ezi ndụ, nye ha ahụike, nye ha aganiru. Wepụrụ ha ajọ mmụọ, wepụrụ ha ajọ mmadụ, wepụrụ ha nyanya na oke ihe isi ike. Onye nwe Chineke na-agbawanye okwe nke ha nwere n'ebe ị nọ, ka ọ ga-abụ ha fesịa gị nke ọma n'ụwa a, ka ha fụkwa azụ gị iru na iru na anyị eze gị mgbe ụwa gasị, site na Kristi onye nwe anyị. Site na ayọ nke Maria dị asị na nke ndị nsọ niile, ọkachasị Fọchinata dị nsọ, ka Chineke dike niile gọzie, chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Anyị ekene gị o nne dị mma, Maria nara ekele. Anyị ekele gị igwurigwe onye anyị, Maria nara ekele. Anyị ekene gị o nne dị mma, Maria nara ekele. O Maria nara ekele. Ekele Maria, ezigbo nne nara ekele anyị, o anyị, nne dị nsọ. Otodri Jesu. Sunday, that's next Sunday. Next Sunday, can you get away our general meeting after Mass? That is Sunday, the 9th of August. Can you get away our general meeting? Please, Onya Ola Bria Nuche, Kwado for it. Last time I announced that our own Lolo lady, Chichi Igwe, chọrọ ka anyị save a certain date for something good that will be coming, and that date is November the 7th. Please, onye ọbụla buru ya n'uche, save that date. Don't clash it with other things. So many things there, but please reserve it. November 7th. Ọzọ ọbata obi ya, biko gbagote. Ọzọ ga-agwa anyị a little ukwu ọ ga-agwa anyị. Ọzọ gwacha anyị biko anyị akwado anyị nwere offertory procession. Ọzọ, please, can you wait? Let's do the offertory procession for the Obasis. Biko taa ụbọchị Tony and Kelechi nyere Chukwu ekene maka their anniversary,
Actually, it's their 11th church anniversary, but they've really married for 19 years. So, okay, please, in the families and Ndenye Tony. Okwangi sinige urumi bua Okwangi siniga bu temo mane Anomirugi Kanke tokeri megi Okwangi sinige urumi bua Okwangi siniga bu temo mane Ọ na-agwụkwa agwụ? Okay. Enyemaka anyị dị n'afọ Onyenwe anyị. Osebụa nụrụ arịrịọ anyị. Osebụa nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, onye afọ ọma na onye ebere. Ọ bụ site n'obi ọma gị ka isi wee nye anyị onyinye nke alụmdi na nwunye nke Anthony na Kenechi Obasi nọ n'ime ya wee fekọrịta onwe ha wee jikọta ọnụ afọ 11 gara aga ịbụ otu ezinụlọ. Anyị na-ekene maka onyinye nke ịfụnanya nyere ha, onyinye nke ịdịkọ n'otu n'udo gị. Ha wee bịa ịchụrụ gị aja inye m ekene n'ụbọchị tata maka ya bụ ngọzi. Anyị na-ayọ gị ka ị gbatịa aka gị dị nsọ, gọzie ha, gọzie ịfụnanya dị n'etiti ha, gọzie ezinụlọ ha, gọzie ọpụ na mbata ha, bawanyere ha ndụ n'enu ndụ, aganiru n'enu aganiru, ahụike n'enu ahụike. Wepụrụ ife ọwụna ga-ewetara ha ife arụ ma ọ bụ nkewa n'etiti ha. Onye nwe Chineke gọzie aka ọlụ ha ebe ha si enweta ihe ha ji eneta onwe ha na ezinụlọ ha anya. Anyị na-ayọ gị ka ị gọzikwazi ụmụnne anyị dị n'ebe a n'ụbọchị taata iso ha wee nye gị ekene maka ife ọma anụnwa.
anyị na-ayọ ka imekwazị ka ife ọma lukwazị n'etiti na n'ezinụlọ ha mgbe niile. Anyị na-ayọ gị na-akwụdosi ike n'okwukwe na ịfụnanya n'ebe ị nọ, ka ọ ga-abụ anyị fesịa gị nke ọma n'ụwa ka anyị niile nwekwazị ike ịfụ gị eru na eru na alaeze gị si na Kristi dị nwe anyị. Ka Chineke dị ike niile gọzie unu, chekwaba na nyonyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Congratulations. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. It's way to be made, I will believe it. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. Come and see what the Lord has done for me. It's way to be made, I will really pay. It's way to be made, I will really pay. It's way to be made, I will really pay. Come and see what the Lord has done for me. It's way to be made, I will really pay. Oto dị Jesu, oto dị Jesu, biko ana m ekene unu. Akwụ m ebe a n'afa ndị planning committee, ndị na-achịkọba maka 25 years anniversary nke Father Cosmas, bụ ya bụ our chaplain here. Wee na-eji ohere ahụ wee na-elotere anyị nwa na tata bụ August 2nd. As a matter of fact, us just about a month, not tunyego n'okwu, or September 5, Saturday, September 5. So we're almost there. So, n'enebe anya, many of us atinyego aka subscribe to the brochure a na-eme. So eji m ohere a na-ekene mmadụ niile bụ ndị subscribe goro. Owu ndị aka subscribe ohere ka dị, mana ọ na the chances is very slim. So biko onye chọrọ subscribe na-emebie ha, biko gbakiri ana mee ya tata na echi biko. Nke ọzọ bụ na unu n'anya Father Cosmas ebe a bụ his anasi nucleus, ebe a bụ the nucleus for ndị na-eme biology. Ebe a bụ his nucleus, ebe a ka bụ isi ebe anyị ga-asị na ya bụ the major Igbo Catholic community bụ ya ka ọ nọ. Anyị na-asị biko na o nwere ihe anụ ji buru ụzọ, ihe anụ ọbụla ji buru ụzọ bụ isie. So na ihe ọ na plan, ihe ọ na-eme anniversary ya afọ Chinata bụ isie. So anyị abanyego na plan that is nni a ga-eji wee mee the party, mmanya a ga-eji wee mee and ihe ndị ọzọ. And enebe anya unu ga-aghọta na ndị fada anyị nwa Father Cosmas, ndị fada nwere nwanyị, and many of them no out of their parents. So anyị nwa bụ papa ha na mama ha, anyị nwa bụ nwunye ha na ụmụ ha, anyị nwa bụ ụmụ nwanne ha nwere. Because ebe ọbụla atụnyere onye fada bụ oruo die, ndị ọbụla na-aka ụka bụ ụmụ nwanne ya, ọha bụ nne ya, ọha bụ nne ya. So and na Chineke si na onye na-agụ ozi ọma ga-esi na ya dị ndụ. So na-arụ anyị ka ọ bụ inete ndị fada ahụ anya, and anyị na-anwakwa n'oke anyị. So wee na-ayọ biko na otu ọ bụ Fortunata, because ama m mgbe echiri fada na St. Clement the Pope, anyị nwa bụ ndị Fortunata, anyị si nni
anyị bụ mmanya anyị jere ebe ahụ wee sọpọtụ ụmụ nwaanyị anyị je nke a bụzi na nke anyị na ngwuru nke anyị ka a na-eme nke a. So na ọ ga-enwere ihe ga-adị iche anyị ga-eji gosi na anyị nwa nwunye. So biko ka anyị kawa arụ mee ka anyị nwa nwunye, because a sị na agbata obi na mmadụ kpọọ ite ofe nne ya mkpọkọrọ, agbata obi ewere ekpo afịfịa. So biko ka anyị kpọọ nke anyị ihe, this one is ours. So a ga-aka ụka na September 5. Ndị kwaya a na-ene anya na anyị ga-achịta ọgbara ọfụ that day. Ndị kwaya anyị ga-egosi ndị ụka ndị ọzọ ga-abịa ebe a n'ọfọchunata ka o si. So biko n'ọrụ dịla anyị inwe oke anyị, ndị nne ndị nna, biko ka unu kawa arụ ka anyị kpọọ na nke a bụ nke anyị, ka anyị mee ya ka nke anyị. Oto dị Jesu, oto dị Jesu, onye jisi ike. Thank you. Otodri Jesu, ya biko unu anụna n'ọnụ ọzọ bata obie bụ onye na-achịkọta ihe gbasara dat mmemme Silver Jubilee ka anyị ga-eme. Already ndị community dịka o kwuru here, anyị agwabugo ndị onye isi ndị nne na onye isi ndị nna ka ha represent anyị na the committee may he organize to bring to us our roles I play that day. And ejimaka that the haneme ihe kwesịrị ime anyị nwa most of us nọkwa na the committee. So I be a meeting next Sunday. Anyị ga-achịkọta ihe niile ọnụ. By then ọzọ ga-enwe ike gwa anyị the arrangement, the whole arrangement. And the executive kwuru na anyị mata the arrangement, then anyị amara which part anyị ga-play. So ka anyị kwado by next Sunday, we'll conclude on that. Meanwhile, the community got represented on the brochure issue. I want pictures and I want already. So one or two of them I can use here to do subscribe to the brochure. Otodri Jesu, Otodri Jesu. And when ndị na-eme birthday this weekend. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Happy birthday, dear children. Happy birthday to you. Enyemaka dị n'afọ Onyenwe anyị. Osebụ anụrụ arịrịọ anyị. Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ m ife niile, anyị na-ekene gị maka onyinye nke ndụ, ọkachasị n'isi ụmụnna anyị ndị nọ n'iru anyị ugbu a, dị na-echeta n'ime izu ụka oge ọmụmụ ha. Anyị na-ayọ gị ka ịgbatị aka gị dị nsọ, gọzie ha, gọzie ndụ nke inyere ha, bawanyere ha ndụ na ịnụ ndụ, ahụike na ịnụ ahụike, aga n'ihu na ịnụ aga n'ihu. Bawanye okwu nke ha nwere n'ebe ị nọ, bụrụ ha ụzọ kpere ha azụ, chekwaba ọpụpụ na mbata ha mgbe niile, gọzie ihe ọbụla nke ha na-eme, gọzie ebumnuche ha na njem nke ụwa. Onyenwe Chineke, anyị na-ayọ gị ka amara gị bara ha ụba mgbe ha gbasara ọsọ ndụ n'ụwa, ka afụkwazị gị iru na iru na alaeze gị site na Kristi dị nwe n'anyị. Onyenwe anyị nọnyere unu.
ka Chukwu jike niile gọzie chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Otodri Jesu. I'm an Tony na Kelechi na-eme their anniversary. Enwe ndị ọzọ na-eme anniversary. Tony, unu ga-abịa n'ike ekwukwe na n'ukwe anniversary, wedding anniversary. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the happy anniversary to you. Happy anniversary to you. Happy anniversary. Happy anniversary. Tony, you got another ngozi wee nke a wee go. It's okay. Gị nweta gị wee ga. Okay. Ihe ma ọ na ihe Chineke jikọrọ ọnụ. Onye fụrụ gị Tony afụgo Kelechi. Onye fụrụ Kelechi afụgo Tony. Enyemaka dị n'afọ onye nwe anyị. Osebo anụrụ arịrịọ anyị. Onye nwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ m ife niile anyị nyekwa gị ekene ọzọ n'isi ụmụnne anyị Tony na Kelechi dị na-echeta 11 ejikọrọ ha ọnụ dịka di na nwunye n'ime nzukọ gị. Ka anyị na-ekene gị maka onyinye nke ịfụnanya, onyinye nke anụ ndị na nwunye a n'isi ha. Ka anyị na-ayọ gị ka ị gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie aka ọlụ ha, ebe a si enweta ihe a ji eneta ndụ inyere ha anya. Anyị na-ayọ ka iburu ha ụzọ kpere ha azụ, chekwaba ha n'aka ajọ mmụọ, chekwaba ha n'aka ajọ mmadụ, nyefe ihe akụ akụ ihe enwe enwe, mee mgbe ha gbasara ọsọ ndụ n'ụwa a ka afụkwa azụ gị iru na iru na anyị eze gị si na Kristi dị nwe na anyị. Ka Chineke ji ike gọzie chekwa ma nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Kende photo. Congratulations. Kendi camera. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Otodri Jesu. Onwere onye obizie na-abịa ụka ebe a worship with us. Onye oizizie na-abịa. Any first time worshipers with us? Okay, biko pụtawa ihe microphone ka ọ gwa ya onye ewu. Near microphone. Biko. Ụmụnne m na Kristi, otito dịrị Yesu. Otito dịrị Yesu Kristi. Aha m wụ Lady Lolo Gertrude Ogbonna. Amụrụ m na Obama Ezinihite, ma lụkwana m na Obe Etiti Nguru Abọmbaise. Abịara m ebe si ka m bịa lete my baby sister na di ya na ụmụ ya. Nwo Sa Ugochukwu Duru
na Lady Lolo Eziada Dr. Ann Duru. Eshikwurenu m Texas wee bata ebe ka m bịa. Otito dịrị Yesu. Amen. Udo. Praise the Lord. Hallelujah. Ndewo no. Ndewo. Aha nwu Mrs. Ijeoma Wazurike. Anyị bịara taa edute nwanne anyị nwoke Chief Anthony Obasi na nwunye ya Dr. Kelechi Obasi na mmemme afọ 19 agbamakwụkwọ ha. Otito dịrị Jesu. Ndewo no. Praise the Lord. Hallelujah. I'm Dr. Wazurike. I been in New York, Long Island. I could be about Chief Tony. Na unyi ndị na-eme ihe ncheta agbamakwụkwọ nke afọ 19. Anyị nwa ndị ahịa azụ Mbaise. Thank you. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. We can see we love you in the glory of the Lord. You are welcome in the name of the Lord. Ngwa turn on around were ngozi Chukwu. Amen. Otodri Jesu. Ndewo no. Biko iji lotara ndị Igbo niile nọ na New York ebe a. From next week, the 10th of August, ruo na the 16th of August, Igbo week. Igbo week. Every day of the week, from the 10th to the 16th. All Makandi Igbo ka eji eme ya, and all ndị Igbo ka atụrụ ya ha to come out. I will post to that program na our platform so that onye olele ya, there are so many events nke our own Okibe so name organized. So there are so many events, so many activities for everybody. So please, I will post here on our platform. So give me which one you want to go. He help to apply for your passport and everything. So everything good. All those things will be going on at various different times in Obibo. So if you look at it, you will find out where you fit in. And then the grand event go on Saturday, na field. The mayor, the governor, everything, we're expecting them. In fact, Igbo organization under the leadership of Ifeanyi Ajomiwe Nwakama, and our own lady V-Power, who is the vice president, she's our member here. Both V-Power and Ifeanyi are members of our community. So they have gone very, very far. Met people that matter, connecting Ndi Igbo to the government of New York City and New York State. So please, they all need our support to come, and it doesn't cost you much. There are things to eat, there are things to drink. Please, make out your time and join Ndi Igbo Organization of New York, coming on this from the 10th. Otodri Jesu. Biko Abasoka, both Chief
Tony and Dr. Mrs. Kelechi, they are prepared for us na parking lot. So don't rush to go away. So you will find which part of the menu you would like. So please, Abasa Oka now. Onya will go to the parking lot. We love our parking lot. We love there. Otodri Jeso. Thank you so much, Father Emmanuel. Thank you, Munachi. And yes, my mass servants who are here, and the choir, and everybody, have a happy, blessed Sunday. Onye isi anyị ekene gị na-ekene mmadụ niile n'oge anyị hapụrụ ruo onwe anyị ụka wee bịa n'ụbọchị taa. Anyị na-asị na ọ ga-adịrị anyị ma n'aha Jizọs. Ndị gbara odibo n'ọta anyị na-ekene bụ daalụ n'ihinne. Ndị kwaya ekene dịrị unu na-enye anyị ife anyị na-achọ. Unu kwụrụ ozugbo ọtọ anyị agbasa maka na anyị nọ